Gọọmenti Anambra steeti achịkọbago nnukwute ọgbakọ nke gbadoro n'ụkwụ n'etu a ga-esi wee na-echekwaba ọhịa n'ebe dịgasị iche iche na steeti a wee bụrụzie nke ekwupụtagoro na ọ magburu onwe ya iji wee nye aka chekwebe ihe dịgasị iche iche. Ndị chịkọbara ya bụ ọgbakọ bụ na ọrụ steeti a okwu metụtara gburugburu dị n'aka ma bụrụkwazi ọgbakọ nke dọtara ụlọ ọrụ n'oge etiti na-ahụ maka gburugburu. Kọmishọna na-ahụ maka ọrụ ugbo na steeti a Dr. Foster Ihejiofor yanakwazi ndị nọchitere anya ụlọ ọrụ Newmap nakwa ndị ọzọ eji okwu ha agba izu, ndị bịara iji wee takọ isi ọnụ gbasara mkpa ya bụ isiokwu dị. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. N'ozi nnọọ ya ka kọmishọna na-ahụ maka gburugburu injinia Felix Odumegwu kọwara na ya bụ nkụzi bụ otu ụzọ n'atụmatụ ha wepụtara iji merube World Nature Conservation Day yanakwa iwepụta ohere iji gbasa ozi mkpa ukwu osisi dị ma kọwaa na ọ bụ nnọọ ihe dị mkpa n'ụwa. N'okwu ya ka onye kọmishọna na-ahụ maka ọrụ ugbo Dọkịnta Ifejiofor kọwara na ya bụ nkụzi so na otu ihe sekpụ ntị nye ọchịchị Soludo bụ nke ọ kọwara na ihe gbasatara ọrụ ugbo bụ nke ministri na-ahụ maka ọrụ ugbo tinyere uchu iji hụ na enwere ụzọ ọgbara ọhụụ dị iche iche gbasatara akọmọrụ ugbo. N'okwu ya ka onye managing director nke Anambra State Erosion, Watershed nakwa Climate Change Agency Prọfesọ Philip Eze kọwara na ihe gbasatara ukwu osisi bụ nnọọ ihe dị mkpa nye ndị mmadụ na nkụzi ya nke akpọrọ Forest and Livelihood Sustaining People and Plants. Ka Prọfesọ Peter Nnabude kọwara na otu ndị mmadụ si abawanye kwesịrị nnọọ ka a na-enwe ọkpụrụkpụ ihe na-enyere ndụ aka gbasara gburugburu na oge a iji weta mgbanwe.